ọ dị mma anyị na-achitego ya bụ okwu anyị jere ịjụ ndị mmadụ gbasara ihe ha bụ n'uche. Unu afụgo ka ọtụtụ ndị si wee kwupụta ka ọ dị ha n'obi mwute ọ na-ewute ha na ụmụ akwụkwọ akwụrụ ụgwọ akwụkwọ ka ha nọrọ na mahadum anọghọ na mahadum. Ọtụtụ ndị kwuru ka o si dị ha n'obi. Ha sịrị ndị ọchịchị etiti kwekọrịta n'ime onwe unu gwa ndị otu nkụzi ihe bụ ihe dị otu a ka m ga-akwụ ha ka ndị nkụzi maka na ịkwụọ mmadụ ụgwọ ọnwa onye enwe olileanya na-akụziri nwata akwụkwọ nkụzi ọ na-akụzi. Mana ọ bụ na iji onye nkụzi ụgwọ onye nkụzi agaghị akụziri ụmụ akwụkwọ ya bụ ihe ọ na-akụzi. Ya bụ ihe wee bụrụ gịnị ndị ọchịchị etiti ka ha kpekọrịta n'ime onwe ha ka ha kwa ndị nkụzi ụgwọ ha kwesịrị ka ịkwụ ha. Anyị ka na-aga n'iru na-akọwapụtara unu ka o si wee dị. Ugbu a o nwere ihe anyị ga-enebanye anya ya bụ ihe wee bụ gị okwu na-afụ anwụrụ ọkụ. Ịbịa na soshal midia ọ na-afụ anwụrụ ọkụ dị iche iche. Ya bụ okwe wee bụrụ gịnị nwa amadi nke si na o tozuru etozu ịnụ nwaanyị. Nya ifu nwa amadi a ị na-anya nwa amadi a ọ bụkwa na ị na-anya anya na o tozuru etozu mana abịa na ihe o ji n'aka nya aka ikpe ya wee ike ọ bụ na o tozuru etozu. Nwa amadi a wee sị gịnị na ọ chọrọ ịnụ nwaanyị ọ chọrọ ịnụ wee bụrụ gịnị otu nwatakịrị nwa nke na-agụcha nke na-ababe mahadum. Anyị na-enebanye anya maka na ihe abịa n'onu bekee ya na-akpọ ya bụ child abuse. Ị na-anya gị nwa bụ nne na nna na-ekiri anyị okwu a ọ dị mma ya bụ ihe ọ dị mma ọ ihe mwute na nwatakịrị na-agụba akwụkwọ ga-eburu onwe ya gaa sị na ọ na-anụ di ma o tozughị etozu. Ihe bụ ihe a na-afụ anwụrụ ọkụ mana dịka o si wee dị ugbu a ndị mmadụ enebago ya bụ okwu anya wee sị ọ gaghị eme maka na ọ bụ na ọ na-ala ndị ọzọ ọ ga-eme. Mana abịa n'ala Igbo enwere nsọ a na-akwanyere ihe ugwu bụ ugwu a na-akwanyere akwanye. Ndị mmadụ enego anya sị na ya bụ ihe ama nga nwuriru na nwa amadi a si na o tozuru etozu ga-anụ nwaanyị ọ gaghị anụkwanụ nwa ahụ ọ chọnya nụ onye ọzọ. Ya bụ ihe wee dị mma dịka o si wee dị ị ga-akaba arụ ka ị na-adụ ụmụaka ndụmọdụ ka ha ghara imene ihe kwesịrị na ha ga-eme ka ha mee ya bụ ihe kwesịrị na ha ga-eme. Ọ dị mma anyị ka na-aga n'iru dịka o si wee dị. Aga m asị ka nkọtụrụ unu na o nwere ihe na-afụ o nwere ihe ọzọ dị iche iche a na-emegasị dịka ka o si wee dị na obodo anyị ala Igbo anyị enwere ọtụtụ ihe ndị mmadụ na-amaghị maka ya. Ya bụ wee bụrụ gịnị abịa n'onu bekee a na-akpọ ya praying mantis. Kedu ihe gị nwa bụ nwokorobịa kedu ihe gị nwa bụ nwa agbọghọbịa kedu ihe gị nwa bụ nne na nna kedu ihe gị nwa bụ nwa afọ Igbo na-akpọ ya na be gị. Ọtụtụ ndị na-akpọ ya oke ngele ọtụtụ ndị na-akpọ ya ụkpana mana achọrọ m ịmata ihe gị nwa bụ nwa agbọghọbịa na-akpọ ya ihe gị nwa bụ nwa okorobịa na-akpọ ya na bunu maka na ọ dị oke mkpa na onye bụ isi na ịbụ nwa afọ Igbo a nwere ọtụtụ ihe ị kwesịrị ike ịma n'ezie isi na ịbụ nwa afọ Igbo. Nwa afọ Igbo abụkwara nwa afọ Igbo n'ọnụ ịza akpọ gị oriawọ ịza ya iri awọ nke gbara agba. Anyị wee na-ekwu gịnị na ịbụ nwa afọ Igbo ị kwesịrị ike ịma ọtụtụ ihe a na-akpọ afa dị iche iche n'ala Igbo. Anyị na-ene anya na nke a na-akpọ praying mantis n'onu bekee. Abịa n'onu Igbo kedu ihe a na-akpọ ya ọtụtụ ndị na-akpọ ya oke ngele ọtụtụ ndị na-akpọ ya ụkpana mana gị nwa bụ nwa afọ kedu ihe ị na-akpọ ya maka na ị kwesịrị ike ịma aha ị na-akpọ ya na be gị. Anyị ka na-aga n'iru maka na okwu anyị ji wee bịa n'ụbọchị nke taata bụ gịnị mfanye aka n'ụkwa. Mfanye aka n'ụkwa a ada ekwu ya ka a na-ekwu ya ka a na-achị ọchị ọ ihe mwute. Ana m asị unu na enwere ndị chọrọ ka ndị mmadụ zụọrọ ha ahịa. Nwata akwụkwọ kwesịrị iwere ohere a ịbịa n'ebe a na-azụ ahịa ịmụọ ka esi azụ ya bụ ahịa ọ bụrụ ahịa ọgwụ ọ bụrụ ahịa ịzụ akpa ọ bụrụ ahịa dị iche iche ahịa ka esi eregasị ihe ndị agbara ọhụụ dị iche iche. Iwere ohere a gaa na ụlọ ahịa mụọ ka esi azụ ya wekwere na ohere a nyere ndị nne na nna gị aka inyere ha aka wee nọrọ n'ụlọ ahịa mụgasị ihe dị iche iche ihe ọ ga-abụ ịpụta isi n'ezie nọọ mbọ ịbara ka ị na-afụ olileanya. Anyị ga-aga obere ezumike ugbu a anyị na-achite anyị gwa unu ka o si wee dị n'uju agakwa n'ebe ọbụla anyị na-anachite. Ọgandewo biko abịa n'onu bekee o nwere ya nke a na-akpọ praying mantis ka ihe na-akpọ ya na obodo unu ka ha na-akpọ ya n'obodo unu. Anyị na-akpọ ya ụkpala bụ ihe anyị na-akpọ ya mana ụfọdụ ndị n'ala Igbo na-akpọ ya
kedu oke ngene a na-akpọ ya oke ngene so ụfọdụ na-akpị ụkpana na be anyị na-akpị ụkpana. Biko abịa n'onu bekee nke ya na-akpọ praying mantis kedu unu na-akpọ ya na be unu? Anyị na-akpọ ya ugurube. Ugurube ka anyị na-akpọ ya.